Achọrọ m ka I jiri akwa kịta tiwere m akị a n'ebe a kịta ka anyị mee ya ka anyị na-afụ ya n'anya. Nke a mere eze ji were acha ntụ. Mana ka ime na-eji akị na-atọ ọka da na oyi na-eji ube ọzọ ube na-adịtụ m sọft na-atọ ọka na akị ọ na-atọ m ụtọ n'ọnụ. Gwa m ihe mere eze ji racha ntụ. Ube. O doro gị anya na ube? Ube ekwube ọka o. Ya bụ ịma nke ọ bụ. Ụdị ube ole ka anyị nwere? E nwere ube oyibo na ube bekee, nwe ube ọka. Ewo! Nwe ube mgba. Adị nji. Nke na-adị gịnị? Nji. Nke akwa nwafọ ala Igbo biko. Ọ sịrị anyị na-ewere ụdị ube 3. Ọ gụpụtachala ha ncha. Ifụkwana ịma ya? Yes na. Ngwa ka m wepụta otu ka ị gwa m nke ha bụ. Nke a mere eze ji were acha ntụ. Nke a mere eze ji were acha ntụ. Ke ọ na-enye n'ahụ? Ke ihe ọ na-enye n'ahụ? Asụta na abịa n'olu ndị ite na ha sọ fat and oil. Fat and oil n'olu ndị ite. Ọ dị mma. Kekwanụ maka nka njikọ n'ebe a ka ihe a na-akpọ ya? Ọtụtụ mmadụ na-akpọ ya ube okpoko, ụfọdụ na-akpọ ya ube mgba, depending n'olu ndị. Nke a maka ngwa kọwara anyị etu ihe a si wee mee ka o zere acha ntụ. A na-eru ya na ntụ ọkụ, eruchie, ada asa ya mmiri, o nwere na ị ga-atinye ya n'ọnụ hapụ ịracha. Nke a bụ eziokwu. Daalụ ka ọ dị na emesịa. Nna Kekwa. Adị m mma. Ahịa ọ na-agakwa? Ya, thank God. O nwere otu ajụjụ m chọrọ ịjụ gị. Achọrọ m ka ị gwa m ihe toro n'afọ laa n'afọ. Ihe toro n'afọ na n'afọ. Ihe toro n'afọ laa n'afọ. Ọkwa ọka. Ị na-ajụ m ajụ? Ọ dị m ka ọka. O doro gị anya na ọka? Ọka. Abịa n'ọka na ube na akị na ọka, nke ka gị mma ma nke ka atọ gị ụtọ? Anaghịkwa m ya ọka na akị. Kọwara anyị etu isi like ọka na akị. Anaghị ka ime na-eji akị na-atọ ọka da na oyi na-eji ube ọzọ ube na-adịtụ m sọft na-atọ ọka na akị ọ na-atọ m ụtọ n'ọnụ. Ọ na-atọ gị ụtọ. Achọrọ m ka i jiri ọka na akị kwuoro m okwu ugboro 10 na-akwụsịghị ya akwụsị. Ị ga-ekwu ya ọsịsọ o. Ị dị njikere maka ịga? Ọka na akị. Daalụ ọrụ ibe ezigbo afọ ala Igbo. Nna Kekwa. Ọ dị mma. Kee maka ahịa. So much thank God. O nwere ụtọ nta ajụjụ m chọrọ ịjụ gị. Ọ gaa n'iru. Gịnị bụ ihe kuru mmiri rie elu? Aka oyibo. M chọrọ ka ị mere m otu ihe. Ị ga-emenwuru m ya? Na ọ bụ ka m ga-emenwu. You can do it! Ka anyị gaa n'iru. Ngwa jide ihe ala abụọ ka m gwa gị ihe ị ga-eji ya abịa. Site ha. Ị na-anụ maka akwa ọkụkọ tiwere akị? Ị na-anụ ya nke ọma. Achọrọ m ka i jiri akwa kịta tiwere m akị a n'ebe a kịta ka anyị mee ya ka anyị na-afụ ya n'anya. Ọkwa ntị okwele ọkụmandụ m ego akwa na ọpịawana aka. Ọ dịrị onwe possible na m ga-eji m akwa tiwe aka kama ị ga-achị m nwere akị tiwere gị akwa. I will do it sharp. Okay. Ihe na-achọ ịgwa m kịta bụ na akwa anụ awa ntiwewa akị a. Mba, ọ dịrị possible. Okay, nsogbu adịghị.